na nwoke si gị pụta na di, nwoke na-anụ nwanyị si gị pụta na di ya ga-anụ gị, ọ pụtabekwe na nke ya nọ gị pụta ka ya pụta ka anụba gị. Ịghọta na eziokwu na ha di gị ada enyeju gị ibọn gị afọ, mana ọ na-eweta nri, unu mụtara ụmụaka. Mana ị na-edele ibọn gị anụnwa seriously, nwoke wee sị gị pụta, ịpụta ka anụba gị, ga-apụta ya. Nwoke na nwaanyị chọrọ ịgbapụta na be difa ka itinye otu a denụ, unu chọrọ unu pụta ka unu nụba onwe. Kedu onye kwesịrị ibu ụzọ wee pụta? Ọ nke nwoke ka nke nwaanyị? Maka na ịchụkwa m ọ nwoke na-asị nwaanyị na m chọrọ ịnụ ya, kwa ịghọtago. So nọọ gị nwa bụ nwoke ga-ebu ụzọ gbapụtagodu na famili gị, kwa ịghọtago. Gbapụta na famili gị bifo m wee ma gbapụta na be di m. Unu ada apụ ala, ndị ala na-abụ ndị isi adụrọ mma, ndị itikomkom. Nwoke kwesịrị ibu ụzọ gbapụta, maka na nwoke ga-anụ gị, ọ bụrụ gị ga-anụ nwoke. Nwoke nọ na be nwunye, nọ na biye na-anụ nwaanyị asị gị pụta, ịpụta ka anụba gị. Not as a second wife, o nọọ ịpụta o wee ga hapụ nwunye ya wee nụba gị, ịsọkọlụ, inunulu, izuzulu, zuzupụta be di gị. Nwoke wee sị gị na ndị befe eti ego okwu ọnụ, gị nweze ndidi ka try ka oke ama na-eji bịa bebe akwasị na ome ego alụ. Ị na-esi isi n'ọkụ ka nna achọ gị. Isi gị anụnwa isinyerie n'ite, ị na-esonye ya n'ọkụ, ị na-apụ ala. Ike gwụrụ. Kedu onye ọdụ ka onye kwesịrị ibu ụzọ wee pụta bifo wee pụtaba? But kedu ụdị akụkọ a na-akọrọ ihe a sef? Ekenekwa m unu ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.